Ya ka na je ba ha che la yo ji. Che la yo ji ka ka. Ana South Africa ana ba Christmas na August. August ni no Christmas. August. Maka government ha dị mma. Ebe nwa ogbenye na-ekpe ife n'ụlọ oriri nri. Ka gọọmenti na-eri, ka president ha na-eri. Nwe ife dị iche na South Africa. Quality. Quality. Ọ na-aba anyị ka onye ọ na-ekpe aka n'elu. Ekekwa agbada wee na-eyi ndị ọ na-achụ ụjọ. Ọ dịghị n'obodo a. Mmasị na ụmụ ya ejide ọjị. Onye ebe osi. Nwezi obere ife anyị na-eme nchara. Are you fine? What? I got you going down. Chukwu makoyene me. Abịara m na ahụ cohesion of ndị Igbo. Ya na-enye m joy. Akati kara aka. Ị na-emebi ihe. Nwanna m na-ekelekwana gị na-eme vidiyo eme. Udo. Mba South Africa m bịara aza ize ọmeme ọghọm. No regret. Ụmụ Igbo bịara na-eme m ka nwanne ndị na-ahụbeghị m mbụ, ndị na-amadị onye m but because I represent the ancient identity of onye Igbo. Onye Igbo a na-agawa ya akụcha ya dị ya ka ọ ga-emekwa anyị bịawara with all faith. Ana m ekwubi okwu na mmanya sị ebe aka wetara mmaji kwuru mmaji dịka ị mere m ọgọ mee m nwanne. Abịara m na South Africa sị ana m achọ nwanne m ihe awa ana m achọ nwanne m achọtakwala n'ụmụ marakwana ihe ụmụnne m na-eme na South Africa. Ụmụnne m anya na-eti anyị n'ihere ha na-arụ ezigbo ọrụ ha kreatiri na South Africa na-enye ndị South Africa nri. So ma na-ekwubi okwu sị ụkwụ na aga akpọ na nkume ihe ọma from increase lelu mbịa m na-ahụ efi dị ime efi mụrụ nke a mụrụ taa ndị amụrụ echi gara aga ma ihe ma na-ekwubi okwu sị otu a ka ọ gara adị increase upon increase mmaji kwuru mmaji ọ dịla ka o si adị ka o jiri ụlọ eji ala. Alright, anyị dị mma. Mgbe ọzọ anyị ga-abịa South Africa anyị ga-akpa ya akpa kasa ya ga-abịa n'ụlọ anụ ya ga-ata ọgụdị ndị nna nna anyị ha nwere ndị a na-amịkpọ aja izi ebe agbaji gị from there nye gị pam nwanyị. There are many versions there. Akwụ usoro ibe ya gbaa mmanụ ise onye wetara ọjị ụka nnukwu ndụ Ifeọma ifu ebe a ya taa ọma nlegbukwu n'ọkụ ise ọ bụ na ofu nke unu nwere bifo arọ ọzọ na a na-abịa arọ ọzọ oluo fami nọ more job opportunity ga na-ekreti ebe ndebe anyị nọ ise etu a mfụga ndị be anyị nọ ebe a na-alụgo ọrụ enwezi ike na-esi ọ bụ na fadụ enwere ike na-esi ebe a na-elu 30 or 40 ụmụnne m adịla ụlọ mma ọ ya adịkwala anyị mma ụkwụ anyị ji bi ya dị mma nke anyị ga-eji ya mma daalụ ngụ mma ka eji isi kpọọ na Cape Town ka anyị nọ na Cape Town, South Africa. ebe ihe ọma na-eme